Igbo nwe mmadụ ekene m unu. Ọdịnala bụ ụzọ Chukwu, mmadụ ndị a na-aga n'iru. Udo na ịhụnanya bụ njirimara anyị, ọfọ na ogu bụ ihe anyị ji aga. Omenala bụ ụzọ Chukwu, mmadụ ndị a na-aga n'iru. Udo na ịhụnanya bụ njirimara anyị yo, ọfọ na ogu bụ ihe anyị ji aga. Ekele m unu ụmụ Igbo ndị ọma. Asịkwa m na tata ga-amara anyị mma. Aha m bụ Ezenwaanyị Ogechi Ọpụrụiche. Abụ m dibịa nwaanyị. Eji m okwu ọnụ, mmiri nakwa ihe niile dịka chi si wee kee ya were na-azọ ndụ ụmụ Igbo. Na nke tata abịakwana m dịka nsi abịagbu na mbụ. Ọ bụrụ na tata bụ izizi gị sonyere m, asị m gị nnọọ na nkụzi nke Ezenwaanyị Ogechi Ọpụrụiche. Ana m ekwe gị nkwa na ihe ọma pụrụ iche ga-emere gị dịka ị na-ege m ntị. Ọ bụkwa na ị dịbụ mbụ wee na-esonyere m, ekenekwa gị n'ebe ọ pụrụ iche. M wee sị ka anyị na-aga n'iru. Ọ bụ na nkụzi m a ka mmadụ ga-esi wee mata ụzọ ya, mara iru aka ya wee mara azụ aka ya, wee kee nkwụcha na-ajọ ụwa anyị nọ, maka na nkwụcha abụrụ ụjọ. O wee bụrụ ya nke tata. Ekenekwa m unu ụmụnne m o. A sịkwa m na ọ bụrụ na unu kirisia nkụzi ma ọ bụ na ọ masịrị unu, ọ ga-amasị m ma ọ bụ na unu apịere m akara like. Ọ ga-amasịkwa m ma ọ bụkwa na unu na-asọskraịbụ, maka na ọ ga-enye m ike, nyekwa m ume, nyekwa m obi nkasi ịdị na-akụzi ihe kwa izu ọbụla. Maka na ọ na ebe a ka ị ga-anọ wee mụta ụfọdụ ihe ị na-ama ha. N'isi mbụ ka m kụziri si na iwu abụrụ na ọ dịbeghị emechara gị ihe niile. Onweghị onye okike gbawara aka. Nwekwa ihe ndị ị ga-eji aka gị wee na-emere onwe gị. Mana ọ bụrụ na ị na-esonyere m, ị ga-amụtacha ihe ndị a, maka na ọ nwayọ nwayọ ka eji aracha ofe dị ọkụ. Mgbe na-ekene unu ụmụnne m ndị na-ene m anya, ndị Mgbeke, ndị Mgborie, ndị Mgbafọ, a sịkwa m ka ọ gaziere unu. Ndị Mgbọnkwọ niile ya gazikwara unu. O wee bụrụ ya na tata ihe m chọrọ nkụzi bụ nkụzi gbasara ndị Oye, maka na m akụzie na gbasara ndị Eke bụ mbido ụbọchị. Unu ma na abịa na omenala na ọdịnala ka Igbo si eme ihe. Anyị na-asị na anyị abanyego izu ọfụrụ, ụfọdụ na-asị na Mọnde, ụfọdụ na-asị na Sọnde, na dịka nwa bekee si agụ ya. Mana abịa na Igbo, ụbọchị bụ mbido izu anyị bụ ụbọchị Eke. Ụbọchị Oye bụ ụbọchị nke abụọ. Ụbọchị Afọ abụrụ ụbọchị nke ịtọ. Ụbọchị Nkwọ bụ nchịkọta izu, bụ weekend dịka ndị bekee si akpọ ya, mana anyị na-akpọ weekend Friday, Saturday. Mana abịa na ọgọ mmụọ, ọ bụ ụbọchị bụrụ ụbọchị Nkwọ bụ ịchịkọta izu, nke bụ na-abanye ụbọchị Oye. Ka isi wee chọọ ka izu gị wee dị, igodo ya n'ụbọchị Eke. Ụbọchị Eke bụ ọkpara ụbọchị, bụ izizi. O wee bụrụ ya akọwaragoro m ndị Eke ife ọpụta, ife Eke pụta. Tata bụ Oye ka m nọ na ya. Maka ndị Oye unu bụ onye ọbụla nwere eneji Oye. Oye bụ mmụọ nwaanyị. Mmụọ nwaanyị a nwekwara na ebe ọ ka nọdụsie ike bụ na mmiri. Ya bụ Oye, onye Oye eneji ka ịbụ eneji Oye, bụrụkwa eneji mmiri. Kandụl gị ya bụ blue kandụl, ka onye gị udo nke mkpụrụ obi, mee ka ihe niile na-ekpo ọkụ na ndụ gị jụọ oyi. Ejikwa m ohere a wee na-ayọkwa unu bụ ụmụnne m, maka na Oye bụ mmụọ nwaanyị ka a na-agọrọ n'ụbọchị bụrụ Oye. Ya mere gị bụ nwoke na-ene m anya, ọ bụrụ na ijiro nwaanyị wee mere ife, bido tata ji nwaanyị wee merebe ife, maka na nwaanyị bụ ife. Ọtụtụ n'ime anyị, nsogbu anyị, ihe ga-eme ka ọ kwụsị ebu ije n'ikwu nne anyị dị iche iche, ga-eme ka nsogbu anyị kwụsị. Mana kịta taa ka ụwa si dị, enwezi onye ma maka ikwu nne ya. Onye na-akpata ọ na-abanye na-akpịa, ọchọ ọzọ ịma na a na-aga n'ikwu nne. Ụfọdụ n'ime anyị jikwa nne ha na-egwu egwu. Ụfọdụ n'ime anyị adịghị amadị maka nne ha. Ụfọdụ n'ime anyị amụọ ha 5, ha achọghịkwudo ịma, ha si after all bụ sọ mụnwa ka a mụrụ. Ị gaghị eme unu ahụ. Nne bụ ife. Nne bụ ife n'isi onye ọbụla. Amụgodo unu 10, unu mmadụ 10, onye ọbụla ya na-eme nke ya n'isi. Onye abịa na sị onye a kwesịrị ime ya.
gị na nne gị ese n'okwu, n'agbanyeghị ka ndị ụka mgbaasị si agbara unu eburu unu amụma na-agwa unu na nne unu bụ amoosu, nne unu bụ nke a. Unu ege na ntị, ejina nne gị egwu egwu, nọ nne gị mere iji wee pụta ụwa. Ọ bụrụ na gị na nne gị dịrị na mma, n'agbanyeghị na ọ bụghị ezigbo mmadụ, maka na o nwere ndị natara onyinye amara ịbụ ajọ mmadụ, ha na-emekwu wee mee ma nwa ha mụrụ amụ, mana enene ha anya. Nọ nne gị bụ chi izizi ịfụrụ anya, kwanyere ugwu ya, n'agbanyeghị na ọ bụ ajọ mmadụ, ma na-akwanyere ya ugwu ya. Mana echetaghị m na e nwere nne ya amụsịa nwa wee kpọọ nwa ya asị. Ọ bụ na ọ dị one a, kpọkwube okike na eyi enwerịrị ebe mmiri si wee baa n'opi ụgbọgwụrụ. O wee bụrụ ya na nkịta ata ụmụnne m, ọ bụrụ na eneji gị na ịgbaga afa chi, e wee gwa gị na chi gị bụ Oye, ife ị ga-eme bụ na ụbọchị bụrụ ụbọchị Oye bụ ụbọchị gị na chi gị, ị ga na-eme gịnị? Ị ga na-agọrọ chi gị, maka na onye gbachi ya nkịtị, chi ya agba ya nkịtị. Mana ị edebere chi gị nsọ. Gịnị bụ nsọ a? Ọ bụrụ na mgbede eke, maka ndị Oye, na mgbede eke ya n'uhuruchi eke, idebe onwe gị nsọ. Idebe onwe gị nsọ, ịkpọkuo mmụọ chi gị. Onwe ihe gbagojuru gị anya ịchọ ịgwa ya, gwa ya n'anyasị ahụ na kpuo. Ọ bụ na ịbụ ọṅụ mmanya, na ịbụ ụmụ nwoke ịbụ ọṅụ mmanya, aṅụ na mmanya, debe nnọọ onwe gị asọ, ka mmụọ nwee ike ịbata. Na onye na chi ya dị na mma, ifere adịghị eme ya. Onye na chi ya dị na mma adịghị egagharị na be ndị dibịa ịgba afa. Ka eze nwaanyị apụtara na Facebook ịpịkọrọ nọmba ya, nke ịfụrụ na YouTube pịrị nọmba ya, ibido gị na-akpọ, ị ga-akpọgide gagide dị confuse ya. Ha amazi mgbe ọbụla ị na-arụ ọrụ, mgbe ọbụla ị na-arụ ọrụ ịkpata ego naanị ịrụ ọrụ, ị gaghị concentrate. Maragodo na ihe anyị na-achọ n'uko enu na ọdụ n'uko ana, ya ha ama ya, agwa gị na ị ya amara chi gị isi na onye ejiri okwu. Iche na omenala bụ ka ije gwọba ọgwụ, ọ bụrụ ịgwọ ọgwụ. Ọ na-ekwu ekwu, a na-eme eme, maka na ejiri ọnụ etinye azụ n'ofe. Ị na-emepụta ya. Ị naghị eme omenala maka akụ na ụba ya akpata n'ime ya. Ị na-eme ya maka na ọhịa ị kwesịrị imere onwe gị. Ọ bụzie na akara aka gị bụ akụ bụrụ ụba, ọ ga-apụta ife, ọ ga-akwado gị, maka onye ọbụla nwere oge ya. Oge gị bụrụ n'ụtụtụ, ị ya afụ ya n'ụtụtụ. Ọ bụrụ na ehihie, ị ya afụ ya n'ehihie. Ọ bụrụ na anyasị, ị ya afụ ya. Ọ bụkwa na oge gị nọ n'ebe ụmụ gị nọ ka ị esi wee nweta ihe ọma, ị ya eche wee ruo mgbe a. Mana ihe eji agwa gị kwado onwe gị bụ ka ụzọ dịrị gị mfe, ka ụzọ gị dị mma. Oke gị ruo oge, ruo gị aka. Oge nke gị ruo gị aka. Ya mere, ọ bụrụ na ị bụ onye Orie, ihe ị ya eme bụ iweta ya bụ oriọna blue candle. Ị ya eweta efere dị mma, maka ndị na-enwe ọta. Anyị nọcha township, ka ọ hapụ ịbụ na ndị nọ na village na-agọ mmụọ. Ị ga-agọ mmụọ n'ebe ọbụla ị nọ, ma be ndị isi ọcha, ma be ndị isi ojii, ebe ọbụla ị nọ, ị ga na-agọ mmụọ. Ọ bụ na iweta efere a, ọ ga-adị nnọọ ka ceramic plate na-apịawa apịawa. Iti ya na n'oti, ụdịrị efere a ka ihe ji, ọ bụkwa plate rọba. So ọ bụ na iweta ya, iwe wetara ya bụ maka ndị Oye ka m na-ekwu kịta. Iweta ya bụ kandụl bụ oriọna, wee were ya wee minye ya ọkụ maka ife. Kpọkuo Chukwu, kpọkuo anyanwụ na eze enu, si ya na onye a bụ mmụọ ife, na ikpọkuo mmụọ chi gị bụ mmụọ Orie, bụ mmụọ mmiri, wee na-akpọku chi ụwa gị. Ọ bụ na ị ma afa chi ụwa gị, kpọọ afa chi ụwa gị. Chi ụwa gị bụ onye nwụrụ anwụ bịara ụwa ọzọ n'ime gị. I wee minye ya bụ ọkụ, debe ya ebe a. Weta nzu gị, wee ji ya wee gọọ mmụọ, gwa mmụọ gị okwu. Nzu bụ ịmaghị ụzọ. Ịkpọkuo chi gị, kpọkuo mmụọ onwe gị, mmụọ Oye, ya bịa maa nzu, ma nyere gị ụzọ ndụ, ụzọ ahụ isi ike, machapụ gị ụchụ ọgbọ, machapụ gị ọra akụ. Ihe ndị a ka ị ga na-ekwu. Akụzigo m ka esi agọ mmụọ. Ọ bụrụ na imesia, iweta edo, wee gwakwa ha bịa maa edo, ka udo obi dị na ndụ gị, dịkwara gị n'ebe ọbụla ị na-aga, na ihe ọbụla ị na-eme. Imesia ya, iweta ọjị, kpọọ mmụọ gị, kpọọ Chukwu, ikpọọ Chukwu, ikpe anị, maka na Chukwu bụ isi. Kpọọ Chukwu, ikpe anị, kpọọ mmụọ onwe gị na mmụọ so gị bịa ụwa, bụ mmụọ Oye, bụ chi Oye na chi ụwa gị. Ị mara afa ya, ịkpọ. I wee sị ya na ị na-enye ya ọjị, na ntị mmụọ dị n'ọjị, na ị sitere n'ọjị a wee na-asị ya, gwọba ya ihe ọbụla bụ mkpa gị, gwọba ya ihe bụ mkpa gị. Ịkwụsie ya, kenekwa ya na nke o mere, maka na eto dike na nke o mere m ọzọ. Na ọ bụrụkwa mgbe ọbụla ị na-ebute kesi, enweghị mgbe ekene na-adị gị n'ọnụ. So ọ bụ na ikwucha ya, were ọjị awa, iwe ọjị a, ị asakwa ya mmiri, ị asata ya mmiri, wee nye ya enu. Kpọkuo Chukwu, kpọkuo ana, kpọkuo ọra mmụọ, kpọkuo chi nne gị, chi nna gị, na chi so gị wee bịa ụwa. Ndị a ka ị ya akọneti wee mee gịnị?
wee wụọ, were ọjị a wee wụọ wụnye n'efere. Nke ọbụla kpudoro ihu n'ala weta ya wee debere anị ebe a, ọdụgodu na ọ dị n'efere, wepụta ya debesara anị na anị nwe nke ahụ. I werezie nke na-ewere anya n'elu bụ ọjị nwaanyị wee were ya tupu anya ya tụnye na efere ahụ, si ya ka anya nnekwu na ọ dị n'akwa ya, anya mmụọ onwe gị dere n'arụ gị na-eso gị n'ebe ọbụla ị na-eje. I wee wetazie ọjị a wee tụpata ya na fọ ejisi ya ahụ, ịtụta n'isi, tụta n'ọdụ, tụta n'akwụkwọ na abụ, chịta nke ahụ wee wunye, werezie nke ahụ bụzi nke fọ ọnụ tinye n'ọnụ gị, gị na chi gị na-agba ndụ. Gị na chi gị na-agba ndụ. Iwetacha ya, ịtacha, ịbịa wetazie mmanya Fanta, maka na ụlọ enwenu mmanya ngwa ebe ị nọ. Wete mmanya Fanta bụ mmanya ụtọ, iweta ya ịgbata na glass, make sure na iji shot bụ glass. Iwere ya gbanye mmanya bụ Fanta wee si chi gị na ọgbụgba ndụ ihe ụtọ ka gị na ya na-agba, ka o wetara gị ihe ụtọ n'ahịa na anụ ụbọchị na anụ. Ịbịa weta mmanya a mesa n'ọnụ gị, ka test ya bifo ị na-enye ya mmụọ. I wee werezie ya wee metụ n'ọnụ gị wee gbasatụ ebe a, gbasakwa n'anị ya gwụkwa o. Ịbịa gbatazie hot, i wee si ya na-enye dike mmanya ike ya ke ike, chi ma ana m enye gị mmanya dị ike ka ikere m ike, wetara m ihe ọma n'ụzọ ije m, wepụrụ m ajọ ihe, wepụrụ m ihe ike, ọgbụgba ndụ na ị ya na-aza m n'ọkụ na mmanya ọkụ ka m na-enye gị. Ị yaghị ekwe ka ifere mee m, ị ya azọpụta mma na mkpa, ọ gị ma ihe na-akpa gị. Ikwụsie ya, metụ mmanya n'ọnụ, gbasakwa ebe a. I werezie ya bụ mmanya ya afọrọ, jide ya n'aka ekpe, kpọọ ndị ajọ chi nwoke, ndị ajọ chi nwaanyị, ndị na-akụchiri mmadụ ụzọ, ndị nọ be nna, ndị nọ na be nne, na ị na-enye ha mmanya na-aba n'anya, ka mmanya gbuo ha, tinye ha isi n'ọhịa ka ha chaghara gị. I were mmanya ji your left hand gbaa ya n'azụ ebe ahụ, hapụ dị kandụl ka o nwuchara onwe ya. Ị nwekwara pawa iminye incense. Ịchọ iminye incense, iminye good luck incense, ọ mara ezigbote mma, ọ Garden of Angel. Ị nwere ike ịmụkwa call money, iminye ihe ma bụ ka ikuku wee kutere gị mmụọ, kutekwara gị mmụọ ihe dị mma. Unu fụ ka ọ na-abụ ọnụ ebe a kịta. Ọ bụrụ na imesia ya, i were hapụ kandụl ọ welesịa, afụnyekwana. Ọ bụzie na ị na-apụ ka ọ hapụ ịbụ na ị gbara ụlọ ọkụ, ije pịa anya aka, afụkwana kandụl ọnụ, pịa ya aka ka ọkụ ahụ nyụọ. I werezie efere a buru ya n'aka, kwụrụ n'ọnụ dọọ gị wee blow the nzu out. Blow the nzu out. Imesia ya, ijebe ebe ị na-eje. Nwanne m, ị na-eme nke oge ọbụla, ị ga-afụ na ọ ya na-agaziri gị. Mana tupu ị na-eme ihe ezedachi gị iwe, ị ga-ama mmụọ chi gị, izedachi gị iwe. Gbaa afa ya, mara mmụọ chi gị, zedachi gị iwe. Ọ bụ na e nwere ife so chi gị, kochapụ ya tupu ị na-ebido na-akpọkwuwe chi gị, ka ọ hapụ ịbụ na ị na-isi na ya na eze nwaanyị na ana m agọkwa mmụọ oge ọbụla, onwe ife nna afụ, onye agbụ ji enweghị ebe ọ na-aga. O wee bụrụ ya na nkịta taa. Ụmụnne m, ọ bụrụ na nkụzi m masịrị unu, meenụ ka ndị ọzọ nwee ike iso wee gere, ka ha nwee ike ịmụta ihe n'ime ya. Maka na omenala bụ onye na-eje ọ na-adọnite ibe ya. Ịgọ mmụọ bụ ị na-aga, ị na-adọnite ibe gị, onweghị okworo dị n'ime ya, onweghị esemokwu dị n'ime ya, n'egwu onye aghala nwanne ya. Dịka anyị na-alọta n'ime Igbo na ịmara nke bụ nke anyị, iji nke anyị wee kpọrọ ihe, a sị m na Chukwu okike abịa ma ga-enyere anyị aka, anyị enwe ike ịgaru ebe anyị na-agaru. Mmụọ nwoke na mmụọ nwaanyị si n'ọdịnala Igbo anya ha aga, na anyị agaghị na-akpọkwu chi anyị. A sị m aja ala Igbo tigbuo ya, anyị na ndị bekee ga-adị na mma, anyị na ha ya enwe mmekọrịta, mana okpukperechi nke ha ga-adị iche, nke anyị adịrị iche. Maka na onye ọbụla na-eji ihe o nwere wee na-eme ngala. Ị gaghị asị na nna gị enweghị ego maka nke ahụ na ọbụrụzi ya bụ gị arụ ka ọ bụ. Anyị agaghị asị maka na nna anyị enweghị ego anyị asịzie na ọ bụ ya n'ọzi nke ndị ọcha. Ọ dịghị eme. Onye ọcha ya ha bịa na anọbụ unu wee bụrụ igwe, onye Awụsa ya ha bịa n'ala Igbo wee chie igwe, bụrụ igwe na-achị ala Igbo. Anyị anụrụ ọgụ ya ha bịa sị m na onye ọcha bịara n'ala Igbo wee bụrụ eze ndị eze. Ọ dịrọ na possible ụmụnne m. O wee bụrụ ya na nkịta taa ụmụnne m, ekelekwa m na asị m ọmaka menyere onye ọbụla.